na ọ bụrụ na ị nụrụ di gị na di gị wee see okwu mana unu amụtara nwa mana unu na-abọdụ wee go many properties like ka unu nụrụ na o nwechie properties unu go ịmago now gbala n'ụlọ ụdị ihe anwa unu wee mesie wee gbasaa si na unu ada alụzi mana kesi unu ka dị na kọt ọkwa ịghọtago n'ihe a chọrọ ịma bụ n'ihe niile afọ ya na di emekọ tugeda maka na fa na-azụkọ afịa ọnụ ọ na-enwere oke na ya n'ife niile afọ ya na di nwekọrọ ịghọta since ọ nụrụ ya ma ụlọ ma ihe a ha gosiri ọ na-ekwesịrị ikete oke na ya ọ na o nwere ife ya kwesịrị ikete na ya ya ga-agbazi aka na abụọ wee pụọ be die na ife a chọrọ ịma mụnwa agbọrọ na m abụrụ lọya biko ọ bụ na o nwere lọya nọ na peji a ka ịgwana anyị nwanne anyị nwaanyị a niile enyemaka echi niile ka unu ga-anụ stori mana ike gwụrụ honestly biko ọ bụ na o kwesịrị ikete oke na ya ime ka anyị mara ọ bụkwanụ na o kwesịrị ikete oke marriage of 6 years na ọ ga-agba aka na abụọ wee na ime ka anyị malụ daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ